Unu ọzọ. Tụziana mmadụ okwu si n'ibi ndị ọzọ ekwesịgo. O nwere onye na-ekwu okwu after oke egwu ọnụ ya na-amara olili maka na okwuchitego nke gị na ya. Okwu gị kwuchitezi ire na na mgbe obere ego gbasazi n'uche ka m si ka a na-ekwe. Ee, nwaanyị bụ ka m kelee the original old Omabala Union people present here. Ka nkele unu ekele. Ka nkelekwe ndị bịa ụfọdụ na-abịa for the very first time. Ka nkele unu ekele. Ọ bụrụ na ndị ọzọ, stakeholders ndị ọzọ na ndị igwe ndị ọzọ, the very state etu oke ebo si wee dị steeti anyị aka dị na condition anyị na-akata ọnụkọta abụ onye tinye isi ọgbapụ, onye tinye isi ọgbapụ. Ọ bụkwa ebe history oke ebo nye, mana ọ bụghazikwa minor oversight na m sịrị anyị chere ebe meeting be before e wee nwee okwuzie kama na ịrọzi ndị nọ nso. Ebe chọrọ ka m kọwaa briefly bụ, what is this Omabala Union about? Kedu ife why do we need to be meeting? Na mbido mbido nzukọ anyị a, a few things came to mind. Number one bụ na Omabala anyị a dị very backward, very very backward. Ndị ọzọ na-achị gwa governor na-eme empower ndị igwe ha left, right and center. Onye Omabala anyị achịrị ọ bụ ndụ governor because na few things eji akwanye bụ governor anyị nwakwa ya eji ego ndị kwuo ego azọ governor. O nwere onye azọ governor Anambra Steeti kịta, ọ bụrụ idewere 3 billion to start with, ọ bụ ebe na-eje. Ọ ya bụ mmadụ one ma one nwee onye ego ahụ nwee the political will that can drop that kind of money into politics. Number two, eji human capital and connection azọ eme politics. That one again, anyị nwere within this our Anambra North and particularly our Omabala area. The third one is very important for the people, that is the masses, ordinary people who go about casting votes. Nke a maka anyị nwere in quantum, mana they need to be mobilized. They need to be talked to. E kwesịrị anyị agwafe okwu, kọwaa n'ụwa ebe niile anyị. Ịpụta anyị na-ekwe na n'ebia etu anyị nọ kịta. Those of us nọ ebe a enwego the understanding ebe a na-eme ma ebe a na-eje. Maka ezi maka ndị nọ behind us. Nke maka ndị nọ na villages, Anambra West, Ayamelum, Anambra East, the other side. It's a gospel that we must take to those people because together we can achieve. Scattered, we continue to fail. Ọ ka anyị ji wee gbasi ike bido mgbe anyị na-ebido afọ mgbe ebido mmepe ebe oke ibu si wee mepụta ya ife. Anyị gbaa mbọ na communicate ndị Omabala n'ebe ọ bụla fa nọ. Then n'obodo ya sị na ya mara na mmemme a na-eme. Nọ ya na-abịa mkpụrụ ọ bụ na ọbịa nọ. Some of the beneficiaries of politics of today, ndị a na-eme commissioner, ọ dịghị appointment, amarọ the origin of what we are doing here. No, ife anyị na-eme ebe a weta na anyị nwee for the first time a governor. Ọ ebe anyị na-eme ebe a, ọ na Omabala Union a ka anyị wee create that position. Mba dị nọ ebe a ka anyị wee fight zoni na fight gide fight na fight a to stand still na put them was a chance than to acquiesce. Eventually, appoint onye chọrọ ka ọ dị etu a na-ekwesị. But all the same, it was still within Omabala. Obianọ nwanne anyị nwoke, he made a few mistakes. And I discuss all those mistakes. But the most important one, no my agenda anyway for our people, my Omabala people. He didn't come to know about it. Ọ bụrụ na ọ ma ya, consider ya aka to because ought to have advanced more, given that position anyway. Many of our people would have been empowered beyond what we are today. Mana dịka eziokwu osigbo ịgbata n'abalị bụrụ amụ isi. Wee sị na obodo tata dịwakwa n'ọdụ na mma. We're still in order, we're still okay. Maka agbara mbọ send the gospel out to ndebe anyị. Ndị ọgbakọrọ anyị nwere one major fault I've seen in most of us, most of us. Anyị na-enwere patience, anyị na-enwere ndidi. Na onye mmadụ anyị ga-awapụrụ ọkara etu o si oche mgbe mgbe ọ tụpere. Mana ọ bụ na anyị nwee ndidi, dị tenacious, nọdụ together. Whatever anyị chọrọ Anambra State anyị na-enweta. And through the instrumentality of ndị Igwe, led by the same Okebo, adịghị into alliance with old Aguata Union. I know a political alliance. And the main purpose of trying to set up this woman for our children, including those years that I am, that when a viable political platform, that when trying to support, good base support, okay, to everybody. Well, line in that. So the commissioners, we thank God for you, and we pray you will get all necessary backing, knowing that you are representing us and representing our interest. Get that, and etu oke bụ na nkịta ọgbọchịkwa ebe ọ na-asụ asụ ọ ya asụ etu anyị nwee kachi nọ, etu anyị nwee okoko nọ, etu akwụkwọ nwekwa ndị mbụ na-asụzi asụ ma ọ lesi ma ịsọgazi eluigwe. No, and then no, those of you who are there politically active, ó dùn àkọ́kọ́ ga-akasị mkpa kịta ga-ekpopụta ndị be anyị together ka ọ ga-abụ oluzie n'ọzọ na-enwe a viable, a platform that is very, very viable and you know all that you need. With I combine that with one or two other zones, we get what you want. So I am very, very grateful. Dịka biko dịka ego kwesịrị ekwu, ka anyị na-ndị nọ na support in every way by coming to meeting and at the same time by contributing. Na-ego ka eji eme union. A na-ere ezi ife ka ọ bụ ego na-alụ apịrị aka wetie ebe ebe. When the time for election comes, we can ask them to remain or we can decide to change it. Na-ayọkwa ndị tebụl biko ndị gbasara timing, take it very seriously. Some of us na dey time conscious. They say na one na one. Highest 30 minutes after 1, we dey go meeting. And onye ọbụla gbakwa mbọ bịa. Ọ bụrụ onye ma na-akwado ịbịa meeting, ekwu ya biko na anyị na-achọkwa meeting na with time. All time bụ the first level of seriousness in any organization. Time, time consciousness. So biko ebe nne na-emego taa, Chukwu anabatasịgo nwacha ihe n'afa Jizọs. Ndị mmụọ, ekele m unu, ekelekwa m unu ọzọ. Ee, ọ bụrụ ka m kwue gara n'ike kwuru ekwu, mana one or two things ga-etinye gbasara ndị nọ na nke.